President General Urum Anike Community na Council Ọka North na Anambra State bụ Sir Felix Oranye n'aha ndị Urum niile nọ n'ụlọ n'ọpụlụ ije ekwugo na Gọvanọ Chukwuma Soludo ga-achị nke ugboro abụọ ya ma kelee ya maka ọlụ ọma ọ lụgoro na kamgbe afọ 3 ọ nọgoro n'ọkwa ọchịchị. Nwanne Okonkwo pụtara anyị akụkọ a. Nyere ya bụ nkwado n'oge na-akọwapụta ọrụ gọọmenti steeti a rụrụ kemgbe afọ 3 gara aga ma kọwaa na ndị Anambra ga-agba mbọ hụ na ha tụnyekwere aka na-achị steeti a na ndọrọndọrọ ọchịchị nke Nọvemba 8 na steeti a, dịka ọ na-akọwa na ndị Urum Anike ga-akwado aka na-achị steeti a na ya bụ ndọrọndọrọ na-abịa. Sir Felix mere ka amata na Urum Anike nakwa ọtụtụ obodo gbara ya gburugburu nke dị na okpuru ọchịchị Ọka North abụrụgo ndị ritere erere site n'ọrụ ụzọ nke arụrụ, ụlọ ahụike nakwa ọtụtụ ihe ndị ọzọ, ma gosipụta olileanya ya na aka na-achị steeti a ga-abụ onye ga-eturu ugo mmeri na ndọrọndọrọ nke na-abịa. Anyị na-anwụrị ọṅụ na-ekene isi na ọchịlịmma ga-achị ọzọ. He has done well. The impact of Soludo gazuru Anambra steeti niile. In fact, anyị afụtabeghị ụdị gọvanọ dị otu a